Are you not an idiot? Are you not a useful efulefu? Are you not an idiot? Now, ije meeting ndị Igbo eweta Oji or chairman or one useless idiot eri or one okin na-agwọ ofe na-ekpe Hail enye ya Oji n'aka. Yes, ya kpụpụrụ anụ okpu si ka anyị kpee na ekpere n'aha nna si ya dee kwụsị tụọ na gozie anya Oji otu okin ṅụjuru mmiri ara afọ na-eji agozi Oji. That idiot jụ napụta that idiot hụ Oji isi awọ ya the useless napụta ya Oji kpọọ nwatakịrị nọ nga ahụ ma otu na-eji agozi Oji ka o were Oji bulie n'Chukwu ndị Igbo kelee Chukwu na ndị ezumezu ha. Na gaa chọghị ịkpọ ndị ezumezu no problem, si Chukwu anyị ekele gị maka Oji iwetara, ga-ekele nna nna gị, kelee ndị ezumezu ha. Ofe rụrụ arụ ezuore iji otu efulefu ndị a na-akpọ ndị Igbo, ofe rụrụ arụ ezuone anyị nri. But anyị wụrụ Oji anyị akpọ that idiot, that bastard na-akpọ ntụnye kpọọ nna iberibe ya, kpọọ nne efulefu ya, mee na ha nna na nwa na mmụọ nsọ. That is not the way. Ị ga-akpọku nna nna gị ha, kelee ndị mbụ ndị gara aga, kpọọ nna nna gị ha, kelee ha si ha na Oji abịala, ha bịa tarakwa Oji. I were kai o whisky ewetara gasị elu ṅụrụ mmanya, Chukwu ṅụrụkwa mmanya. Nna nna anyị ha ṅụrụ mmanya, nna nna anyị ha gara aga ṅụrụ na mmanya, na-ewere mmanya ṅụọ otu na-eji agọzi Oji. Enwee ni one idiot bịara nga ahụ, sị ya Reverend Father, ọ sị ya wu idiot pastor bịa kpemene nna nna were na mkpara kụchie that bastard ka Chineke kpọọ ya ọkụ. Because ala Igbo anyị na-agba aghara aghara ọ maka all these things na-eme n'ala Igbo. Ekele na